Buen día, ma. Bueno, Igbo ndị ọma njem ọnụ n'igbochi ewere ohere ọtụtụ ọma Igbo nọ na mba dị iche iche ọnọdụ nọ ọnọ n'ezi nwachi na owe shikwa nya zere na chieke weruo ya gwe opụze gwe epe ọnụ askapta ka ituo nzu eke ka gwa m Igbo nọ na mba na chita anya weruo bụla eke ahịa Igbo na-azụba ahịa eke nke bụ na onye Igbo bụ onye omenala na-adị mma bụrụta nke na-esonyela anyị na dis peji mata na ebe anyị na-agwụ maka ya na anọ njirimara ndị ka anyị na-akọwa maka ya n'obodo mara rapụ ebe ya ama mma obodo agwa na n'iyi azị ka pụtata ga-akọwara Igbo maka ọdịnala anyị maka omenala anyị ibe omenala anyị is all about so ndị be anyị na-esonye ọbụta anyị bizi na-esonyela anyị ka ị na-aghọ ọchịkwanye biko a na-asị gị ịnụgharị ịkalị onye nke gị dịka onye ọ dị mma bifo anyị na-aga n'iru nke ọtụtụ nwaanyị ka anyị kponyite obere egwu dịka anyị si emebu ya bifo anyị kpọọ gbatụrụ nwa nteje ka ọ gwa anyị ibe na-eme nnu ka ọ gwa obere okwu ife anyị bido ekpere na ekpere ọtụtụ ka anyị na-ekpe nwere onye ọzọ anyị na-emebe onwe anyị na-abịara ime ka anyị kacha ebe maọbụ ime ibe na anyị na-ekwu na anọ bụ omenala Igbo anyị nke bụ omenala Igbo na-amasịkwanụ ọ bụrụ mmanya nekọ na-amasị ọnwụ ndị na-emewe avụ ya dị na mose socha dị nja mapụta na ya amatụ ya si egbe kedu nwanya na-ekwu na anọ kedu ọ bụ ihe kedu ebu problem nke leuze na ụdịrị dị n'iche n'iche ọ na-aka nghọta dị n'iche n'iche ọ na-abụ nne ka feelings mkpakwu dị dịcha n'iche n'iche so na ọ bụrụ na ọ bụrụ ebe na-akpa gị na na-akpọ another person mana na ụmata ibe ọbụla na-akpa gị ilovune ebe isi hapụta ụwa ilovune ana ibeligbe ilovune ana ịzọla ọkpanya ya go nepụtali today nweta onwe gị n'ụzọ oyibo ọ nepụtara nweta onwe gị n'ụzọ dị iche iche ilovune ebe isi na-apụta that is why ji hapụta n'iru akwụkwọ wee kwuo na mmeji na-akọwa nwa obele mmalị banyere omenala obele abụrụ mmadụ banyere omenala bụ ụdị anyị si eme ya na abaghị most especially ndị nọ n'ụzọ ije because na mmara azị kịta na-emezi na ọbụna onye abụna apụtawa n'ụzọ ije avụ aza many things because na ife na-agwụ n'ụzọ ije erike wafilize na nke anyị na-abụrọza na amarọzi anyị na-eme na ife ndị nna nna anyị ji amụta anyị wabike nka na nke anyị abụrọzia kpatalị azị ya emezi ife dị iche iche n'ụwa azị kịta nwana ịna anya na most especially arụ ana anyị ba n'Igbo many alụ na-emezi many ife dị iche iche na-emezi maka gịnị onwerozi ndị malibere nsọ ana maka gịnị onwerozi ndị malibere maka omenala because na asị na omenala bụ ajọ ibe omenala bụ nke na-anya emegide bụ nwatakịrị owu eme nwatakịrị megide bụ nwatakịrị mma na-ekere omewu ya ma izi ọ na-akọ ovu ọ na-akọ ibe na-ekwesịrị ka ọ na-akọ ngị bụ onye na-esonye amasị gị biko gị na-watch this live program ife niile ya eme bụ ọ bụ na Igbo onye omenala na-amasị na omenala na-amasị gị gbasara anyị ozi nwa shie anya ka ọnụ onye ọzọ olu ndị ọdịkọdịazị ndị nji maka wee mee this video because nke bụ ya na-awụ ọcha na nwere ike ịmala omenala gị malikisi agara ije malikisi etinyere ụkwụ wanyị na onye ọzọ amara ya because ebe ya mara ebe ka nri bi ebidobe so onye ha njepụta n'iru akwụkwọ nwe na-ekwu ana mụ na-ekwu ihe na mmegwure na mmụ kacha marị ọ na mmụ bụ nwa dibịa mba na ha obere nke na mmatali mawa na mụ na-esokwu na mmụọ na ndị azi na ikolobịa si n'oge si jele ije esi mgbagodu m n'ikpuru ukwu ebido njekweni njem ma na many things na-eme na njem ahụ so onye ka anyị si na mmapụta kịta nwa site na grace nwa na glory onyela anyị bụ Mike Zuckerberg sika everybody ife masịrị onye nyapụta mere as far as ị nwere data as far as ị nọ ị nwere data nwee fonu
ịmata ịkọnekti onwe gị ebe ọ bụla ị nọ. So m gasị ka mmata ka m kọnekti nke m tụrụ omenala, because na nwere ọzọ mmalụ mere gwa m nne m maka ọrụ m nne m banyere na-abụrụ omenala. Abụgo m many people, abụgo m many Igbo ndị nọ na mba dị iche iche kpọrọ omenala asị, ụkwanị ka o si dịkwalịwa. Ọ bụrụ na ị na-eje ụka matara na ihe agbalụ nke gị ọsọ. Ụka bụ everybody na-eje ụka. Ụka dị n'obi. Ụka bụrụ by iji na mmadụ si gị sọwa your own ka ị banyaza na nke. So ụka gị na-eje dị gị n'obi. Nya bụ na by abandon your own tradition and culture na ebe a na ọmụpụta gị. Ọdụrụ suppose ọdụrụ tọrọtọ na ntị bụ ụdị aka bụ. So before anyị bido tụ nzụ ọtụtụ nwa, ka anyị kpọnyete mmadụ dịka Agbatuli nwa Nteje ka onye anyị obere unu before anyị bido. O mere eme. Mana tata obodo na-emezi onye ego bara aka ego Igbo mamego ogbenye na-eche ya lie achịkele onye ma nke onye na-alụ Papa Chiboy, ego me Sinteje nawa, ana mana n'ezo wele ka nje kenezo ima. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma nọ na mba dị iche iche. Onye na-anụ unu ya kịta nwa bụ ụgbọ ego worldwide. Amapụtara m iru akwụsị ka nkọlụ ụmụnne m nkọlụ Igbo bụ Igbo. Na omenala ibe Igbo bụ kesemiene n'ụwa, kesemiene n'igwe. Agwara m unu sunu mbọ sobunu n'ụlọ m with white. Unu mmadụ na mbọsị eke dịba bụ na-ekebe eke ga atụ nzu eke ka m matara. Agbatara m ebe nwaanyị kowe ogologo akọ maọbụ ikwu ogologo okwu
mana ihe nchọrọ ka some people mata bụ ka ba mara na this life anọ na ejele enu ejele ana na ka ọ iso ha n'onye amapụ ha ya na-arụ and na echukwu kwadokwalere na onye ga-emekwene ma mmadụ achọrọ ma mmadụ achọrọ ya ụdị anụ ka ọdịkwu n'ụwa nwa na-anọ na ọ bụ napụtara ụwa nwere ebe o si pụta ụwa nwere background nke ya mana iwe anyị bazi na-emezi kịta anyị filiziri na iwe anyị ga-eme iwe niile n'ike aka anyị filiziri na once anyị na-akụtiri anyị na-eli once anyị na-akpata ego anyị ji sustain onwe anyị na anyị nwere ike ime anything within our power mana ọ bụrụ like that. So mụ amata n'iru akwụkwọ sị ka nkọwa chọrọ obere mmadụ ebe a nọ na nwere ọ dọrọ m anya bụ ife nna bụ omenala nsị gị na omenala dọrọ m anya ịmana nna tụrụ gị nso mana mụ hapụtara ya ụdị little one dị m na-arụ because a sị na ife mmadụ ịmali ọ ife mmadụ gwụrụ mụrụ amụ ka ife ọ gwụrụ agwụ omenala nwantị na about omenala nakọnye ọmakwu mma a na-edere ede na-agwọ mana ịmalị ya imeji onye o jide gị. Omenala na-egbu mmadụ, omenala na-asụ ajọ ive mana ihe mere anyị gbazi ji agbalị ọsọ bụ na ajọ ive anyị gbazi na-eme kịta nwe ya dịwo too much. Anyị na-eme ụdị ụsa na ụdị emezezi nsa na kịta ọbụrụzi ndị nna nna anyị mụpụtara anyị n'ụwa nwa anyị nọ na ọbụrụzi dị abụ ka asị eme amamihe anyị gbazi adịwo too much. Ndị n'ọka amamihe avụ tinyela anyị n'ọnọdụ anyị n'otude ego unu ụbụla na-achụ ego unu ụbụla na-eme evi ego abụrụkwa n'ibe niile na life. Ị nwere ike ịkpata ego, ị nwere ike inwecha ibe niile ya enwe about ego about ive ụwa na-ezuru oke. O nwere ibe ndị Baịbụl nwere okwu na-ede na Baịbụl sị gị kedu ụlọ abalị gị niile techara ụwa niile na-elele ma mkpụrụ obi gị ewunere gị mkpụrụ obi gị ewunere ha bụrụ anyị na mgbe ị nwụrụ ụlọ maọbụ na mkpụrụ obi gị ewunere gị anyị bụ ọnọdụ ka ndị nkebe ka a na-agba dị okwu maka onye na-nwarụ onye filiri na ive niile bụ ife ụwa na ị ga-eliti ya na-elele ị ga-eliti ive niile n'ụwa na-elele. Mba, ego abụrụ onye ya emekili gị life gị easy mana ego ya enyere life gị aka, ya enyere ndụ gị aka. Ma anyị na-achụtụkwana ya amatara n'ihe ejizi ekpọta nke gasị. So mụ bụ ngwa ụwa ọdụ apụta n'iru akwa atọ anyị nwa na-akọwa na-ayọ nwoke na nwaanyị, na-ayọ onye ukwu na-ayọ onye nta ka everybody mara ebe o si pụta. Nke bụ ha na onye Igbo na-ego enyekwane ntị na-esonyekwanye. O nwere ike ọbụna mụrụ ọgụ n'ụlọ na amụrụ gị n'ezi ifilikwene na o nwere ebe isi pụta na ọ na-anọ today mbịa ma abịa a na-abụtara ọkpa anụ like amara ndị mesi na-ekwu ya mara na ọnụ anyị ka m na-asụ nke m mbịa ma abịa na-abụtara ọkpa anụ nwa apụta n'iru akwụkwọ anya dị ebe eke ka nkọwara Igbo ka nke anyị si dị na-ejikwa n'owe were ahụ na-ekene nwoke na-ekene nwaanyị na-ekene onye ukwu na-ekene onye nta onye ive omenala Igbo na-amasị, ndị omenala Igbo na-amasị, ndị na-esonye na omenala Igbo, ndị kweta na omenala Igbo ya dị, ndị si na omenala Igbo anya anarọ, ndị si na omenala Igbo ya dị dịka ụdị anyị si na-ekwu dị ka m na-agwa unu so na omenala bụkwa n'oyibo ọgbọ onye omenala na-akpọ oyibo ọgbọ weda ma ya chọrịa omenala ya dị, ọdịnala ya dị. Mana ihe nna ya ngị bụ onye na-eme ya bụ no matter even life nwetara gị, no matter the condition, no matter the situation, itinye n'aka n'iwe ọjọọ jide ọbọ oji ọbọ ya na ilu ọma ka eji na ya aga n'ogo. Ọ ka na-asị jide ọbọ mgbe gbasị gị na jide ọbọ na ọbọ mala onye jide ọbọ a na ọbụrụkwa ị na-eme ị na-alụju a na-esi n'iji ọbọ ọ ị na-alụju a na-esi na-eme omenala abụrụhan like that. So even nji ekwu okwu nwa tata bụ na mụ na-abụzi na obodo mmụ ara azị kịta anụ a na-abụzi omenala anyị as bad thing, na abụzi omenala anyị azị alụ azị ajọ ive mana ọ bụrụ ya.
so ngị bụ ya nọ ha nne bụ nwa afọ Igbo na chiete na ekpe ọbịa mkpọkọrọ agbata obi nwere esho mmiri ngị bụ nwoke ngị bụ nwaanyị abụ onye Igbo kedu oke si nọdụ ịmakwalishi gị ịmakwalishi n'ọlụ gị ụwa na problem na-abịara gị ọ na nsogbu na-abịara gị si aka nri si aka ekpe dị ajụjụ dị a bụ ịmakwalishi gị ịmakwali ifeso gị pụta ụwa ịmakwali ka isi pụta ụwa ịmakwali mmụọ n'ọlụ gị ụwa sọsọ obibi nwere ike icheche na laịf ịmalị na ọ bụrụ gị nwe onwe gị mana ọ bụrụ gị kere onwe gị bụ ịpụta ụtụtụ na wepụta abalị bụ nrugo enu chewe ka esi apụta ụwa chewe mbọsị pụtara ụwa ị nwere ike idikoda mbọsị pụtara n'elu ụwa mbọsị amụpụta gị n'elu ụwa sọsọ nne mụrụ gị ma ọ bụ ndị nọ within you nwere ike ịkọwa mbọsị pụtara ọ na-abụ n'ike na-amarakwa n'ebe ịkatara ana mmụọ ọbụ n'idugu bịa wagọrị gị mmalị mmụọ du gị mmalị mmụọ gị na-asọ inwe nwe ike na-eme ibe gị na Chukwu kpalị na laịf inwe nwe ike na-eme ibe gị na Chukwu kpalị na n'ụwa ọ nwere okwu dị ka na-agwa ndị mmadụ na amụsụ dị n'ụwa ọgwụ dị n'elu ụwa ajọ mmụọ dị n'elu ụwa mana enwere isi na-eme ụwa ya ka enwere isi ya eme ụwa ya bụ ịmara ichi gị mara ibe gị na-asọpụta ụwa na asị na enya na chi esa aga n'ila na awụrụ ya enya na chi esa aga n'ila na awụrụ ya so ngị bụ nọ ha niile na-ege ntị ịbụ onye Igbo na-ata na omenala unu na-ekpere chi gị ifili na chi gị bụ mmụọ ọjọọ because na Bible mmụọ arazi dị enwe problem by mata based on brainwash or that science I believe na chi anyị bụ mmụọ ọjọọ na owu Chukwu ka enwere na owu Chukwu ka everybody na-ekpere yes owu Chukwu ka enwere owu Chukwu bụ Chukwu okike abịa mme na bụ ikpere niile na-ebulu ya o nwere Chukwu ọzọ mana atụrụ Chukwu o nwechele mmụọ dugipụta ụwa mmanụ dugipụta ụwa ka na-akpọcha mmụọ ahụ dị n'iche n'iche mgbe nwanne mmụọ na-edu mmadụ na-ekwuru mmadụ okwu na-akwupụtara mmadụ ọnụ ya bụ Chukwu okike azi Chukwu oke nke gị everybody nwere Chukwu oke abịa nweze Chukwu okike abịa ma ya bụ okeche bụ ya bụ kpata ma ya bụ ọvarọsha ma ya bụ ive ya bụ ekwucha agụ mana apụta ndị ụka nwere kapata asị anyị ndị ebe na-asị anyị datị na Chukwu n'obu Chukwu ka enwere na Chukwu ozi na-ewe bụ Chukwu mmụọ dị mmụọ na ajọ mmụọ na-eme nke ọ bụrụ na enwere ovu Chukwu nwaanyị na ndị ụka dụrụ ụka niile dị n'ụwa adịkọtara ọnụ bụrụ ovu chọọchị wanekpe na tempụl mana anyị na-anya most especially anyị bụ Afrịka rụ ebe okwulisi bụ na Naịjirịa ịbata ụka dị n'ebe asịkwa na owu Chukwu ka anyị na-ewe so nke bụ ya nọ ndị na-believe that kind of believing kwenye na ọ na-anyị nọ today na nke gị abụrụza na nke gị bụ ajọ na nke onye ọzọ edere gị na-agụ ịnamara ka o si gaa ịnamara ka o si dị ịnamara ka si kwado ka ibelivuze na akpọza nke nna gị asị ịmara ibu na-eme anụ naanị ezi akpụ ya asị anụ ụmụ nke gị pụtakwa ọ na-akaba ejiwa na na-ewekwe nke gị bikos Chineji na-ewe ụwa na-echenji ive dị iche iche na-apụta mana ihe matara na ive niile asị na ive niile echenji jegodu na njirimara ndị azị omenala na-echenjiro nke ndị na-eme tradishọn ndị echenjiro so ngị bụ ihe nọ nne today si na iji na-ekpeli chi gị bụ ịgọ mbụ ajọ ive ka ọ bụ iji na-ekpeli chi gị bụ ịgwọ ọgwụ iji na-ekpeli chi gị bụ ime eri azụ na ọbụ Chukwu ka enwere ịmara ive na-eme because ive jiri ama ive na-eme bụ na naanị nọ today ma ịchọrịa ife ndị ụka nwere ike ikpe gị ekpere akpechagasị gị believe o nwere ekpechara gị ekpere onye isi na ọbụna ntụ onye ọbụla ekpere gị ekpere ma ọ bụ na nye gị profesi taa nye gị deti mbọsị ife ya eme mbọsị ihe dị ụnyaahụ na ya eme egosi gị na ibe ọbụla na-eme bụ onye ekpechasị gị nwe feti nya dụkwu na chi anyị na ịmalị chi gị imechi inwe feti chi ga na-ebulu gị dị abịa chi ga na-anụrụ gị dị ọgwụ mmadụ ejiri ozi na-eyuzu gị mmadụ ejiri na-asa gị brain asọrọ m na Chukwu adịrọ asọrọ m na ụkaba ajọ ife mana ọ bụrụ nke anyị ka ọ bụ ana m ekwu 247 mụ na ọnwa m nọbịa na-eje mana ka m ji eje bụ ọ bụrụ na mmụ ndị relax ka m ji eje ana m emeri ya n'ọgwụ ajọ mana ihe m na-eje bụ ka m na-anụ okwu Chukwu na mana okwu ibe a na-eji bụ oziọma ka okwu Chukwu ka a na-ekwu mụ na like ebe na-agbasa gospel ebe na-agbasa ya bụ na ụdị ahụ isi egekwe nkebe
ọ na ize gete ihe dị n'ụka dị n'omenala mana mgbe onye iwe nji enwe problem with them na nwa na-awụzi omenala anyị azụ ajọ ive nwa na-akpọzi omenala anyị asị na-akpọzi omenala anyị azụ ive atịtị. Chekwa m ntị, omenala unu were na-ekwu okwu ya na ọ ga na-ekwu 247 omenala gị ị na-eme asụrụ ha gị ngiji alụva ụlọ ana ọ sụrụ ha gị ngiji agwọba ọgwụ megidebe mmadụ tọwara mmadụ ọgwụ kpuchiwere mmadụ ọnọdụ na ibe na-ebute na ọnọdụ ka mma alụsị arụ arụsị obodo oyi na-ebulu ozigbo alụsị ị nwachara mgbe enu be enu ọ dị ka ịbata na alụsị mali yes iwu alụsị iwu ebubie mmụ arazi na bebe ọbụla wabiaziri watinye wabata na alụsị na ọbụghị ọbụla alụsị ka e nwere today wabata ọbụla alụsị ajiri alụsị emezili ofisi dokodị ndị ụka ndị pastọ na-eme abata onye bido pastọ jiri emele ofisi jideli chukwu na-elizi ndị ọzọ ofisi ọ dịzikwa na omenala today ihe abata na alụsị mma ndị obodo bu alụsị ịbata ụmụ arụ ndị bebe ndị nwe dị alụsị achọtara ka jidele mele ofisi maka gị na amara ụdị mini of ive a na-ewe wafilili na-abụ ka ọ dị mana onye ọbụla na-eme ọ na-emekwa ive unu jụọ ese na ọ na-alụ ọrụ azị ka ha rabụ ndị a na-eyuzu alụsị achado mmadụ jiri alụsị na intimidate ndị ọzọ na-eli ọrụ rapụzi omenala rapụzi nsa anaghị rapụzi ụdị aịsa ụdị ndị Igbo gboo si eme ụdị esi evu ya na-atụgharịzi ya na ụdị ọzọ dị iche iche ọ na-alụ ọrụ na-arụ ana ụdị ndị a na-eme ọrụ ka ọ bụ na-abụzọ onwe nke ndị ụka na onye anyeze priest na gwa gị na ndị ọgọ mmụọ na-eme nke na dibịa wayo dibịa dibịa nke ọzọkwanị yes maka na enwe anyị cheziri onwe anyị na anyị bazị today na amarozi deep about omenala amarozi deep about nsọ anyị the finals bụ nchakọ everybody na-achụzi ego everybody chọziri ego maka uru abalị gị n'iletechara iwe niile na-elele ma nke eluzuo life go necessary because ụdị adịghị no today o nwere one man of God na-akọba bụ TV Joshua one such time na-ege ọ sị gị na ọ na-anọ today ịnọdị na-atụ egwu na mmụọ ya egbu gị na ndị nke na ndị logi egbu gị na ndị nke gị ka ive ya egosi gị na agha egburu oge ma ịmala onwe gị bụ ọ naanị cheke mbọsị pụtara ụwa cheke ụdị ede wee togide na eluo onye dị today mmadụ egburu gị ma nla wee egburu gị n'ive imetelu ihe nwere ike iji aka ya gbu gị mana ịmala onwe gị dawa akwụkwọ aka gị ọtọ ụwa nwere ike na-akọ gị na-akpọ gị n'ọnụ na-akpọ gị ajọ mmadụ na-akpọ gị ọnụ ebe niile dị iche iche ma gị na chi gị so aga ịmala onwe gị onwere ibe eme gị ejikwu na-agwọ ọgwụ ejikwu na-ele nsị amụsị na-eji na-ele mana imechibula wee tugbucha ọdịrị maka gịnị n'ịmala onwe gị nọmba 1 ibe eji na-amala onwe gị abụ nne mgbe ndị be na-ege m ntị ọ bụrụ ịbụ onye Igbo ọgbala Igbo dị gị na-arụ tresi ebe chi gị si tresi ebu isi n'ọlụ gị ụwa onye ọbụla bụ onye Igbo nwere isi n'ọlụ ya ụwa weda ma ikwenyere ọ ọbụla bụ onye Igbo nwere isi n'ọlụ ya ụwa ọ na-anụ nwere isi n'ọlụ gị ụwa bụ nne onye ịgbakụtachi gị azụ rapụ isi gị nse ka ezuo gị arụ ọ daalala ezuo gị arụ ọ daalala bụrụ nsị mgbe mmadụ ịnọdụ ladis ọ bụla ijiri ego ọ bụrụ anya ka ọ daalala chi gị nwere ike isetịrị gị ọtụtụ tribes n'ụzọ dị iche iche and ịghọtazi onwe gị ị na-ebu ya another person ịghọtazi onwe gị na-ebu ya mmadụ mana ngị na chi gị na mgbe osolu mmadụ na-emegolu gị mmadụ na-atagolu gị amaoso mmadụ na-apụla n'ogolo gị evil onye anụ ise mie azụko eji na onye anụ ihe eji na-ata ahụ mara mmụọ ma nga na-awụcha dịka ịgba maka gịnị na asị na onye na-chi ya aga na iwele na-emere onye abụ onye na-chi ya aga na ilo a na-awụrọ the person mana dị olu iwe ihe eji nwa mee ile abụ gị a na-achụwa gị ive na-emere obodo ebe achụwa gị malị na obodo nwere ebube mgbe ịlụghị ụlọ anyị a sị na ọlụ dị mma nwere oge ọdịle ọlụ dị njọ nwere oge ọdịle nke be ya na-alụ ụlọ anyị na-eme na onwere mmadụ ya eme gị na onwere ya na mmadụ na-awụrọ gị Chukwu kere ụwa na-abụ gị aja anyị na-abụ gị aja anyị gbadoro ọkpa na-abụ gị ọ naghị niile otu dee ebe ọ bụla ị nọ ya kasị gị na ị na-eme ife na-eme bụkwa na mmadụ abụrọ gị na enu na anị na-agbalụ gasị elu enu na ana na-abụ gị kpatara ndị obe asị gị na anya na-aga walawala amịn okwu na-aga walawala na anya na-aga walawala na afụ ya so ya na ma ayọ ngị bụ nwoke na ayọ ngị bụ nwaanyị akị na-esonye try ya gị na practice omenala gị try ya gị na-ekpere isi gị try ya gị na-ekpere mmụọ gị pụta ụwa isi na o nwere egwu ụmụ obiligbo ogolo si gị na ya gbapụta chi ya azụ
chi gị atọ n'ọlụ ga-azụ nke nseke ezuo gị arụ kata daju azụ eju gị arụ ọgba ọsọ na agbanarịrị ochie iburu chukwu ụzọ ịtagbu onwe gị n'afọ na life. Ya bụ na mụ mata n'iru afọ nwa na-akọwa ya the little bit mmadụ because na mụnwa bụ nwa mmiri ka m bụ bụrụ onye omenanị na-emesi ike na-emesikwa ike bụrụ na mụ na-agwọ ọgwụ ọ bụrụ ha na mụ na-eme na mụ na-achọ imegide mmadụ n'ihe m na-achọ n'elu ụwa nọ today bụ nke m. A sị na nwata na-achọ bụ ka ọkụ ya ju na ọ bụrụ na ọkụkọ iju na ihe elishie ọkụkọ iju ije elichara ya mana anya ju ka na-ekpe ekpere nya ju ka a na-ayọ Chukwu nya ju ka a na-ayọ Chukwu. Ya bụ nke bụ onye nọ na-ege ntị amasị gị ka ọ dịrị gị na mma. Nke bụ onye nọ na-ege ntị amasị gị kwenye na omenala gị, kwenye na njirimara gị, kwenye na nke ndị obodo unu, kwenye na nke ndị obodo unu, kwenye na nke unu na-eme. Nya bụ ihe eduga gị ụwa, nya bụ ihe eduga gị nka, nya bụ ihe eburu gị ụzọ n'elu ụwa, nya bụ ibe ya azọ gị n'elu ụwa, nya bụ ibe ya ji akwali gị ụzọ n'iwu ọbụla ị na-eme. Mmadụ ichewe ka mmadụ kpewele gị, mmadụ na-ekpepụtara ọkụ mmadụ na life na nke iji aka gị kpepụta onwe gị. Ụka dị n'obi, omenala dị n'obi, obi gị ife ị na-eme asụ na ọ bụla na-eme ihe ọjọọ mana ọ na-eme ihe ọjọọ, ọ bụla na-eme ihe atịtị mana ọ na-eme ihe atịtị, ọ na-ana obu gị ama gị ikpe. Nya bụ Chukwu ahụ na-ama gị, obu gị na-ama gị ikpe bụ Chukwu na-ama gị ikpe ahụ na Chukwu n'ogi n'ime. Mgbe ị na-eme ihe ọjọọ ịma ị na-eme ihe ọjọọ and na obu gị ịbụrụ ale mmadụ ole sọbụ na ịbụrụ mmadụ enu ụwa na ebubo azị amara ka mesi n'ụwa ole sọbụ na ịbụrụ mmadụ enu ụwa ya eme na ị na-eme ihe ọjọọ na obu gị amara gị ikpe obu gị ajọ jụrụ gị. Nwee na-ekpe ekpere taịm adịghị mma sị gị ka ị na-ege ya ntị kwenye na omenala gị ma na-emesikwenye ike na-atụkwalị ndị isi ọjị, na-atụkwalị ndị isi ogo, na-akwụnyekwalị ndị isi ogo oluluwe ibu na ugo ya akwụnyere ndị isi ndị nke gị ibili na-akwụnyere ndị isi ndị ọzọ. Ibu na ugo ihe otutu ya enye ndị mmụọ dịbu na ibili na-ebunye ndị mmụọ ndị ọzọ. Ọ dịrọ mma, ọ dịrọ mma. Ife nwa na-ebute ya na ibu Igbo na ife ọjọọ anyị na-emezi taa nwa na Igbo adịgo too much. Only one post m tinyere ebe fefe Afrịkome na-akwa maka ihe ụdị alụ na-emegasị na Igbo be anyị taa and na ọ bụrụ mmadụ niile na-agwata dachi na-ekwu mana onye nwere anya ime mmụọ ya ma yes na this guy na reason ya ma yes na this guy nwere ife na-ekwu. Anyị ji oke ọchịchọ na-elezi onwe anyị kọpụ na mbọ na avụ. Anyị ji oke ọchịchọ na-ele onwe anyị na-akpọzi ojukwu aka na-akpọzikwa onwe anyị asị. Ibe nji ekwu okwu a na-abụra m nwa bụgodu one of ovu ndị azị abụ m ovu ndị na ndị na-achọ oke ọchịchọ like believe n'inweta ego by all means, believe na hustling, believe na as in nwe love n'ebe ego dị. Mana as time ka m na-agbagotekwe mmalị na this life anọ na ego nwa na-ataka na-avụ ya, ego nwe na-emekwa n'eve anyị ji na community many things na ndụ anyị na ego dịkwa na anyị abata and na ya adị anyị nwana dị afọ na mmadụ ejiri maka ihe ụwa imebie your lineage. Ihe ejiri maka ihe ụwa imebie ebe ị mara na mara ọka ọ sị nwa dị nepụtara ụgwa kwude imebie ihe ma nepụtara ụgwa kwude. So apụta m n'iru akwụkwọ anyị nwa dịve bụ eke na-ayọ ngị bụ nwoke na-ayọ ngị bụ nwaanyị si gị jisike natazi na omenala gị. Ị na-ejegodo ụka malee omenala gị, na-ekpeli isi gị, na-ekpeli mmụọ gị pụta ụwa, na-ekpeli isi gị, na-achụ aja ka ụzọ gị yele ọyọ, ka ụzọ gị bụrụ ụzọ mmiri because na ezi mmiri a na-eshiri eshi, eji mmiri a na-adachiri adachi.
omenala ha n'ụzọ mmiri ka ọ bụ ọ bụla na-eme omenala magburu omenala mara nsọ ana anya na-elere ọhụrụ onye abụ ihe na-elere ọhụrụ ya bụ gị bụ onye na-esonye n'ịbụ onye omenala amasị gị na-adịle gị na mma na nke na-awọchikwa ịbata n'ozi nwa gbasa anya nyere anyị aka shie ya biko ka olu ndị ọzọ ntị ka olu ndị niile ịnụ ya ntị na o nwere ndị niile ndị njikwa biko ọ nwere ụbọchị na-ekwu okwu na sị na emitigo m ọtụtụ ndị Igbo n'ụzọ ije ndị na-amara obewe ndị na-amara obodo obe ndị na-amara obewe asị ị na-achọ ngwa m today na echi niile onye a na that kind of person na pụta nọdụ na position tomorrow ọ pụta ọvazi ọ na-akọ ka ọ na-erizin ka ngị bụ onye nwafọ si rizin ọ na-erizin ka ngị bụ onye gbelibe na ana Igbo si rizin ọ na-eche ka ngị bụ onye Igbo eche mana ọ bụrụ na nne na nne ya pụtụle tru no matter what na sị na nwa aja toche onorumili nwa aja toche onorumili anyị bụ na nwa aja mali n'orumili bụ bie na ọ bụrụ na nwa aja amụrụ n'ebe amụrụ ya na amara dị na amara ka orumili si dị na-ejere n'orumilizi kedu edu aga orumili abụ ọ bata n'orumili kedu ebe ebido ọ bata n'orumili mmụ azụ ọzọ elie ya and eji na-abụ mmụ azụ ndị ọzọ azụ eji na-abụwa as their onye eji na-abụwa ka onye ka ndị ilo because na anyị na ọnwere ọmara na obodo ọ dakọrọ n'orumili anọ batara and also this na na-ekwu na so n'ihe mere m ji si na mmapụta online ka nkọ na-ekwu maka omenala Igbo anyị ka na-ekwu ife omenala Igbo abụrụ sịsa ụdị a nnabata na-ekpe nzu na-akpọ nzu na n'Igbo nwere ọtụtụ things o nwere ọtụtụ ife ndị Igbo na-eme o nwere ọtụtụ ndị eji amala Igbo mana anyị mali nsọ na gịnị mara omenala onwe ike ma ha draw your attention na nzi na aja n'Igbo onwe ike draw your attention na iji na-ekwenye iji na-esonye n'ife Igbo na-eme na mgbe anyị na-agbalị omenala gị ọsọ mgbe anyị na-agbalị ife na-eme ọsọ anything about Igbo ya eji na-ada gị vịam na ntị o nwere ike na-aza the name akpọ ndị Igbo ihwe wali ị na-emeriwe Igbo wali na ndị Igbo a n'iso na ndị iso na ndị na-etisi ya because na ọ bụrụ ma ọ bụkwara m Igbo anyị bụ Igbo ya gara aga anyị bụ Igbo ya gara aga mana ife mere anyị ga-abụ bụ na ọtụtụ n'ime anyị amara ọzọ ebe anyị si ọtụtụ n'ime anyị ejiọla ọkọ ọchịchọ lovuzie ntụ na ana anyị lovuzie ka anyị si na-ebido alụ ive ọjọọ ụmụ ife dị iche iche na-emezi na ana ebe Igbo na-emezi na ezigbo anị ndị nna nna anyị nwetara anyị ezigbo elele ndị nna nna anyị nwetara anyị na-awụghazi aja na ya filie na anyị mara iverune kọna ọ na-awụ na Chineke ọ dịka na-egwesi na Chineke na-evo anyị na-amụta m nke anyị na ọ na-aga m nke anyị na their own civilization nabatakwa ya n'ime ọ na-aga na Chineke na-evo ive niile na-echenji ọ na-azabata ọ na-aga emechakwa asị gị na laịfụ nke gị na ife ikụziri ya abụrụzịa na ife itielu na ya abụrụzịa oge nwa gị pụtara nwa gị agbalị te isi ebe dị mma ọ bụrụ ọgbayala itielu nwaanyị na-arụ men ọnọdụ na-eme ka ntụ nzu ọtụtụ nzu ọtụtụ anaghị atụ bụ ọnụnụ na ọnụ n'ezi nwoke na nwaanyị ị na-esonye kwenye na nke gị ma belivkwanye onwe gị trọskwanye shidu gị pụta ụwa na anya ekpetele gị ọnụ gị n'aka na-ekwu nya bụ isiokwu m nya bụ ife niile na-akọwa online nwa malichi kele gị malichi n'ọlụgụ ụwa oturu isi n'ọlụgụ ụwa ka ị esi nwe-eloketi nwe chikele gị ịbata na jọmpụ chikele gị na-agba kwa ma ị mara ochi n'ọlụgụ ụwa ị na-egbu onwe gị n'ozu bikos na-emalichi n'ọlụgụ ụwa ị nwere ekpe na amazi ka esi na-ekpeziri Chukwu okike abịa mme ochi n'ọlụgụ ụwa ekwupụtara gị ọnụgụ na be Chukwu abịa mme ife Chukwu ji n'aka riri nne maka na-ekwu ọtụtụ na ebia na anyị bụ ife na ụdị arrangement enwere na n'ugwe ka enwere n'elu ụwa ngwanụ si na prezident tọkụ azi igodu prezident ya na ịmagodulu ka ọ dị nke bụ mmadụ nkịta ibu prezident ngabụzalị evuzi ikpezie ikpe tezili Chukwu n'oge n'ime oredi Chukwu n'oge n'ime bụ Chukwu okike gị bụ iwe n'oge n'ime the main Chukwu anyị bụ onye ji na-ekwupụtara gị ọnụ bụ Chukwu okike gị abụ n'oge n'ime ya bụ na mụ na-ayọ unu sunu onye bụ na kwenye na Chukwu okike onye bụ na mali Chukwu okike ọ bụ na mali Chukwu okike n'ụlọ ụwa na-atụli ya nzu na-ekpele ya ifili na n'ime ete Chukwu okike ọ bụ nwe nwe dị ka ife si adịle gị esi na ọ bụrụ na maka anyị mara ebe na-eme maka anyị na-agọ mmụọ maka anyị na-eme nke
ọnwụgoro ka esedele gị nwee okwukwe believe na Chukwu okike gị dugipụta ụwa agbara gị nkịtị ka ivele eme gị ọ agbara gị nkịtị ka nke gị mebiri because na bụgodolu n'ụka anyị na-eje eje onwere ebulu problem ịbata na n'ili izo odisapia ozugbo na-ekpechara gị ekperasị gị nwee olileanya owe ekpere anyị ka anyị na-ekpe na omenala Igbo anyị kpechakwa anyị nwee olileanya ma nwee n'okwukwe na chi anyị ya aza anyị ekpere na chi na-aza ekpere ndị Igbo na-agụ n'aba kama egwu kwado nwoke mmadụ nwaanyị mma anyị tụrụ nzi ụtụtụ arụchi owo Chukwu okike kere ụwa egwu epuzi egwu epu ọnọdụ ka chi na chijekọ egwu mmadụ abụrụ ochi bịa bụazị ndị batụ nzu eke ihe mere batụ nzu eke na chi eweruo egwu epuzi egwu epu ọnụ eke tonzu oyi otonzu awụ otonzu nke otonzu Chukwu okike kere ụwa kpụ ya alụsị ndị okpu ya isi agụ na nwaanyị okpu yo bara mba ezu na ọbụla ọtụtụ nzu agụla ere chi na-ebulu m anya chi na-anụrụ m ọgụ chi na-aza m ekpere okwu okwu nwoke na ana n'ọnụ onye ikpere niile na-egburu ọnụ ya amasị na chi eke weruo nwa na-akpọ okwu ndị mbụ na-akpọ okwu ndị ichie na-akpọ okwu ndị mmụọ na ndị egede na-akpọ okwu aja na-agụrụ ere na-akpọ okwu aja na South Africa mgbadoro ọgba n'ime ya sunu chisi n'ike gba ọnọgụ na chi eke weruo kunu ba tonzu eke kunu tonzu na eke tonzu na oyi tonzu na awọ tonzu na ahụọ ana m ekwusị ka ya na-anọ Igbo na-azụ n'izu metala anyị mkpụrụ ọma ka ọ metala anyị bụ akwakwu n'iwe enwe metala anyị agamniru bupụla anyị ajọ ive na ndụ anyị bupụla anyị ive mgbakasị arụ na ndụ anyị bupụla anyị ndị ile anya na ndụ anyị bupụla anyị ndị ile na-asị na ndụ anyị bupụla anyị ndị mana n'iru kwọmpụta n'azụ ndị solo mma ogbuo mmadụ solo mmadụ ibe ezu akwa ndị si na ive ọma na-adịrọba mma ana m ekpe ekpere taa anyị nwa bụ eke si ka ọ bụ ezi egedegede na ndụ anyị onye ọbụla bụkwa na onye Igbo nwafọ Igbo ive Igbo na-adị na mma Chukwuka abịa mme agbara mbọ aja na-agụla eri iwe na-emela agụla eri iwe ana m ekwu ka onye abụ nne tụkwa n'ike echi na echi a na-agụrụ ọha na-agụ ana m ekwu ka onye abụ nne dụkwa n'ike echi na echi a na-agụrụ ọha na-agụ a na-ayọ ka nna ayọ n'isi nwoke na-ayọ n'isi nwaanyị na-ayọ ndụ nwoke na-ayọ ndụ nwaanyị onye sịkwa na ndụ nke ngarịbụ ya adịrọkwanị ndụ nke onye ahụ nne onye ahụ bụkwala ọkụkọ ụzọ na kpụha n'ụla ndụ nke onye ahụ nne gbazerukwenye na mmadụ na-egburokwenye echi na-egburo mmadụ ya na-akpọrọkwanị mmadụ na-ekerekwanị mmadụ ha Chukwu na-eke kedu ka Chukwu eji na-ekechezi okike mmadụ enu ụwa apụta ọsị na ya maliwere nne n'elu ụwa na ya mali nsị rine na ya nwere ọgwụ rine na ya nwere ọkara ọbụla agụ na ya bụ na ya nwere pawa rine ma ọ bụrụ gị kọrọ onwe gị memarụ mbọsị pụtara ụwa na mmụọ iste dị ezigbo mmụọ ba ya bụ onye anyị ma ọ bụla ajọ mmụọ ya bụ onye ahụ n'ime ana m ekpe ekpere taa ma dị ọma bụ eke ma sị na onye ajọ mmụọ mmadụ nọ na misi anyị ụdị ajọ mmụọ onye nọ n'ime na onye ahụ n'ihi ebu ọkụkọ ụzọ ma na-akpọla ana m ekwu na onye abụ nne ya eji a na zeli ndo ana m ekwu na ive ọjọọ onye ahụ na planị n'ụtụtụ ya zụọ n'isi n'ụtụtụ abụnị ive ọjọọ na planị na-evia ga zụọ n'isi na-evia ive ọjọọ na planị n'abalị ga zụọ n'isi n'abalị abụ na ya na ntị a na-abụrọ nwe na-ekpe ekpere na-ayọ mmụọ odumụpụta ụwa na-ayọ ive na-emeli m ive so na unu chisi nke gbaa n'ọgụ na ihe mpụtara n'iru akwụkwọ ọnwa bụ ka nkọwalị ọtụtụ ndị Igbo sọmụ ndị ọdịka ọ dị mụ filili na omenala Igbo bụ ajọ ive filili na mkpeli nzu nwa nji n'aka iwe nwa bụ ive ndị atịtị na ive ndị ọgọ mmụọ na mmụọ ọjọọ filili na nwa ọjọọ anyị bụ Igbo na-awa bụ ajọ ive filili na mkpoku Chukwuka anyị bụ Chukwuka abịa mmekele anyị bụ ajọ ive filili na shi nọla anyị ụwa bụ ajọ ive filili na mmụọ nọla anyị ụwa na mmụọ du anyị pụta ụwa bụ ajọ ive gwa ka m ji maka ya nwa pụta n'iru akwụkwọ nwa apụtara m ya na mụ maliri nne apụtara m ya na omenala Igbo doro m anya rinne na na-amachara ha na omenala Igbo amacha mana ebe ya madebele ka ha ribia ebidolo nwa na-ayọ ngị bụ okpu ya alụsị ndị kwere m nzugụ anyị ka m ji n'aka na-ayọ nne nwaanyị na-ayọ ibe na-emeli m ibe so ndị konugbo ọnụọgụ anya ọbụla ya wụrụ m na asị ibe nya awụchasịrị mgbe ụwa ọdụ ibe nya awụchasịrị m mụ bịa mụ dịka ndị ive mama na-ashere mama na-achụrụ ya na onwe m ka m na-agalị na-agba mgbu onwe m amasị unu chụọ ha m onye dị ọnụ abụnụ ụdị apụtara n'iru ahụ nwa na-akọwa maka omenala anyị ama ekwu onye ọbụla bụ nwoke maọbụ nwaanyị omenala Igbo na-adị mma kwenyekwere nne ya unu mekwe nne ya ka ọ mara ihe esi na omenala abụrụ adịda unu tuo kwere nne uzie
because nye butelie oyi disi komena na bi ba teteta ya nwa bụ o nwere ike onye na-eme omenala ọ bụ na ya na-agararị ọnụ ọfụma ọ bụ na ọ nwere ka ọ si kwado a na-ahụ ya na omenala bụ ndị agụ ọ na omenala bụ iwe ndị na-awụrụ ụzọ ọ na omenala bụ iwe ndị atịtị mana unu tuola onye abụ n'ụzọ na mmadụ ife ọbụla na-eme n'ụwa nwa bụ ife mmụọ ka na-eme egwu mmụọ ka na-agba ụdị ya chukwu ọ bụ na a na-ahụrụ chukwu anya na chukwu bụ ikuku ka ọ bụ n'ụdị n'ime anyị mana ife matara nne bụ ka mmadụ sekpeli ndị nna nna nke ya nya bụ na mụ ji nzu aka nya ka nji ejiri nzu ata na akpọkwu gị na akpọkwu na-emere m ihe sịrị onye ọbụla dị ọ na-abụ nne kwenyere na ndị nna nna nke ya kwenyere na ndị ichie nke ya kwenyere na aja ana obodo ya kwenyere n'iwe obodo ya ka ọ dịkwala onye ahụ mma ma onye na-ebu beast na-asụ aka n'obi ya ife nya ahụchasịrị mmadụ ma ọ nwere mmadụ be gị mere gị ma ọ ya sị na ọ nwere mmadụ be gị mere gị na anya ụvụ ilo na asị ka iji si ihe iyiro ntutu taa ife ya ahụchasịrị onye ahụ ma ọ bụrụ ngị bụ shie ma ọ bụrụ ngị kelee ma ọ bụrụ ngị dutere n'elu ụwa ọnụ ma ọ bụrụ ngị kwuli okwu ụwa na-aduto akịla avọ duto anya ụvụ ka iji na-atachiri mmadụ ibe gị na-egbuchiri mmadụ ibe gị ama ekwu na onye dị ọ na-abụ nne ya eji anazolindo na oyebu okwu guzo na akpụla a sị na n'iru ya bụ nke anyị bụ igbo ndị kwenyekwere na omenala anyị kwenyekwere na ọdịmma anyị kwenyekwere na njirimara anyị ha mekwu ka anyị rabụ ndị kwenyere na ya bụ na ije anyị ya bụ ije ewere ije anyị ya bụ ije ugo ụdị anyị iru na azụ nara aja amụ ụdị ahụ nne ka anyị na ndị ilo na mbụ jere avụ ụdị ahụ nne ka anyị na ndị ajọ mmụọ ọbụla jara ezu ụdị ahụ nne ka anyị na ndị ilo na-asị jara abụkwanị ndị mana n'iru kọmputa na azụ anyị nidere na ndụ anyị nwa na-ekpe ekpere ka anyị nwa dị ya nwa n'isi onye bụ onye igbo mara omenala igbo si ka ọ dịrị ya na mma na ụdị ma dị anyị nọ iru anyị dị n'iche n'iche ụdị ahụ ka mkpa anyị dị n'iche n'iche ụdị ahụ ka anyị na ya ochukwu dị n'iche n'iche onye ọbụla pụtara ụwa nwere iwe na ya ochie onye ọbụla pụtara ụwa nwere ọ na-ekpere ichie nwe na-ekwusị ka anyị na-ekpe ekpere ka anyị bụrụ ndị bụ nwa igbo na-aya ochie anyị ndị ọbụla iwe ọbụla anyị na-aya ochie anyị ka ọ bịara anyị na mmezu iwe ọbụla anyị na-aya ochie anyị ka anyị nweta mmaji kwuru mmaji iwe ọbụla anyị na-aya ochie anyị ka anyị nweta 100 times n'aka nna ya nke okpu ya lụsị ndị kwenye m si ndị dịka ogbe ọgụ ka ikponyetara m arụ ọdụ mụpụta ụwa kponyetara m iwe na-emere m iwe ka nga mụbụ ngwa ụwa ọdụ gbara mba ezu ọ bụla otu nzu agụrụ eri aja na ezi agụrụ ana mụrụ agba n'ọkpa ata ana agụrụ eri ka nga agụrụ eri iwe na-emere agụrụ iwe asụ ndị konugbo ọnụọgụ unu duwe m n'ije unu chewe mma zọwa m chewe ikwu n'ibe m ndị chọrọ ọdịmma m zọọkwanịwa ndị chọrọ ọdịmma m ma ndị sịkwanị na ibe m adịrọ hanịwa mma a na ekwenye ma ma ọnwere mmere gị na-anọdụ ka iburu m nọdụ ka iburu m na-akọ a sị na ebu awa mmadụ akpalị ma ọnwere onye anyị mere gị ha na ị na-egbu onye aha na ogbu gị na-egbu ya na bụrụ asa mgbe ịbata kadụ mmadụ ebe na ibe na ịmara na mmadụ kwụrụ ọtọ n'iru gị na ihe agwara anya ọra mmadụ nọdụ n'ihe ekwuru ya mana ị na-ekwu ya n'azụ na-agwụ ya na-ekwu di esi na-eme emegide ya na-apụla n'ihe ibe ọjọọ dị iche iche ndị bụ ha nọ naanị bụ ha na-ebu ha na isokwenye na nwana ofu ndị abụla na ihe na-ekwu nwere ekwu na agba ezi egedegede na ma chọrọ ha n'ụdị mmadụ ahụ na ndụ m achọrọ ha na ndụ ndị ọdịmma m ndị ọkwụ n'ụtọ m ndị ọma na-adị mma ole sọbụzi anyị nọ n'ihe ọma na-adịrọ gị mma ive ọjọọ emewele gị mana nke bụ ya nọ n'ihe ọma na-adị mma kwee kwenye n'ihe ọma na praktis kwe n'ihe ọma a ma ekwu si na-adịrị gị na mma a ma ekwu si na ya dị ka echi na iche na-agwụrụ agwụ a ma ekwu si na ihe ọbụla planịrị na ndụ gị na chi gị etinyere gị aka a ma ekwu si na gị na chi gị na mbọ ya iru na iru chi gị bụrụ ụzọ ị na-esi ibe ọjọọ na-eme n'iru ịnọdụ n'azụ onye eme n'azụ ịnọdụ n'iru ya ka na-ekpe n'isi nwoke na-ekpe n'isi nwaanyị mana ayọ ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri ata na azụ anwụrụ ebe ebere ugwo bere nke so ibi ebere nke ugwu nkunye gbajiri nwere ayọ ogologo ndụ na-arụ isi ike n'isi anyị bụ igbo n'isi mmụ igbo isi ndị ọma na-adị mma na-ayọ ekpere aga m n'iru na mmarụ na-agba mbọ nọ na mgba dị iche iche si ka ọdịrị nwoke mma ka ọdịrị nwaanyị mma iwe ọbụla ya na-aya ochie si emelie anya nke isi bụ na ụwa ha dị anọ ibe na mmadụ na-ekpetara ọrụ mmadụ ọnụ ya na na-ekpetara mmadụ ọnụ ya na-azọta mmadụ nwa bụ chukwu o chukwu gị ya ekpepụtara gị ọnụ gị chi gị ya azọpụta gị nwe na-ekpe ekpere n'isi m igbo na-asị ka onye na-amara ochie mara isi ya ka onye na-amara omenala ya mara omenala ya ka onye na-amara ndị isi ebe mara ndị isi ebe ya bụ ekpere na-ekpeta nwa dịbịa nwa bekee masị ka ọ dịla anyị na mma dịla anyị mma n'ụtụtụ dịla anyị mma na ihe dịla anyị mma na mgbede dịla anyị mma na eke dịla anyị mma na oyo dịla anyị mma na awọ dịla anyị mma na ahụ
anyị nọ n'azụ n'ụbọchị ya dịla anyị na mma ya ka na-ekpe masị ka anyị dị ndụ ibe anyị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ọ bụrụ ndụ iso yes ndị Igbo ekene mmanya nwa nji aka na-akpọ mmanya ike enwere m ọjị taa anyị nwa agwa m si n'ife ana m emego di ya shamfa ibe njem ya chamfa chọfa nụbara mekọrọ nwechie the full items nidili mana mụ nwa na-atụgodu nzu normal ụdị nsị na-akọwalụ unu nya nzu na mmanya ọkụ dịbe nwa normally ekwesịrị m nji mmanya ọkụ ụdị nji mmanya ọkụ na jide nzu jide ọjị jide edo jide mmanya ụtọ mana odosi nsị ezuru oke na iwe dị ebe na-abụ mmanya ọkụ na nzu ụdị mkpechara ekpere nwa ekwuru m sị na ibe mkpere na nzu ka mkpere na mmanya ọkụ nwa nwere na-ekwu ọzọ sị ka anyị jiri mmanya ike nwa tugbuo ndị ilo tugbuo ndị si na ive ike ya ma na ndụ anyị tugbuo ndị si na ive ike eji n'ihi ive arịrị ka anyị eji na-abụ tugbuo ndị si na iru ọrụ anyị ejiro na-aga aga tugbuo ndị si na ive anyị na-eme ejiro na-apụta ive a ma ekwu na mmanya ike nwa ya tugbuve ka ị na-ama ka ịmalichi gị malie gị na-asọpụta ụwa aka gị ọtọ na-ekpere iwe na ivele ya abụ onye si na ivele ya eme gị ivele ya hazie amụ ya abụ onye si na amụ ya amụ gị ive megide ya abụ onye si na ihe megide ya eme gị na ka na-atụ mmanya ọkụ nwa dị eta anyị mana ekwu na ive anyị gọrọ na nzu ka anyị gọrọ na mmanya ọkụ nwa ka ọ dịrị nwoke mmadụ nwaanyị mma ụmụ Igbo ndị ọma na-ege m ntị program nwa ya bịa na njedebe nketa anyị na nwere ọtụtụ ozi ọtụtụ nkọwa anyị nwere ike ịkọwata anyị tụgodị nsogbu unu ibe anyị na-eme bụ ibe mmụọ ka anyị na-eme anyị na-ederekwa n'ibe anyị ekwu n'akwụ maọbụ ịbịa anyị krak wa joku ibe anyị nọ n'ime ya bụ anyị mapụta na iru akwụ itu nzu ive spirit lead anyị for the day anyị kwuo onye ọ gwara anyị kọwa ya ma ọ bụla bụ onye omenala kwesịrị ịma na ọ bụrụ mgbe niile ka mmụọ na-ara mmadụ ozi like ka mmụọ ya eji na-agwa gị ive niile so mbọsọ ọbụla pụtara m owu m n'iru akwụkwọ nke ọkọpụrụ unu malụ na ọ na-abụ ka o si nwa lead debe m for the day adịla mma gara ọha na mma sịrị ha ee ka m nkọ ka m nwakọta obu gị ọ ka mmee ka m nwemeta obi gị mmeghezo shimu na asị na chi gị rago ozi enyi gị rago ozi n'ihe ejegodu nke chi gị niile maka gịnị n'ịmalụ na chi gị ka gịnị na mba o ji aga chi gị bụ nya bụ ekwuchago gị mana enyi gị nwere ike ịbata isi a nekwe ọ ga-ege ntị so dị afọ nọ ive mpụta n'ebe nwa ive dị spirit lead m ka m mekwuganye mbọsọsọ amụkọ ogologo akọ mbata nke ogologo ntọgba egwu ekọsị dị mbọsọsọ na mmụkọ ọnya mbata ntụchakwala ya nzu dị nwa mpụrụkwa so ya bụ na m na-ekpe ekpere n'isi nwoke na-ekpe ekpere n'isi nwaanyị sị gị na awọchi na-eshi ya na-agbasa ozi nwaanyị na chukwu okike abịa mme chukwu ndị Igbo aja na Igbo iwe na-emeli Igbo ive ya edu gị n'ive ọbụla ị na-eme ya tụolu gị ụzọ ya kwalụ gị ụzọ nke bụ onye dị ọna ka ọ dịle gị na mma ogologo ndụ na-arụ isi ike ka nna ya onye isi nwoke na ya onye isi nwaanyị ebe ọ bụla ndụ so